otu na-abụghị nke gọọmenti nwebụ Anyị Ego Foundation bụ nke gara n'ihu wee na-ekwusa ozi megide ọgwụ ike nke a maara dịka mkpụrụ mmiri na-eteto ụmụ na-eteto n'ime mpaghara South East bụ ala Igbo. Ha gara n'ihu ime ka ndị mmadụ mata ihe dị iche iche ha kwesịrị ma banyere ọgwụ ike ahụ ma bụrụ nke were ọnọdụ na kansụl ime obodo Ihiala, nke onye kwadoro ya bụ Dr. Ifeanyi Harry Jeffrey Nwafọ obodo Ihiala. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata kọrọ anyị n'otu Anyị Ego Foundation ahụ anọlela ihe karịrị afọ 6 nke ebumnobi ya bụ ịkwalite ndị ụwa na-atụ n'ọnụ n'obodo ma kwalitekwazịa ọdịmma ndị ntorobịa. O ji akụkọ abịa. Okwu banyere ọgwụ ike ọkachasị mkpụrụ mmiri n'olu Igbo bụ nke burugo okwu akpụ n'ọnụ na mpaghara ala Igbo na Naịjirịa. N'ihi nke a ka Anyị Ego Foundation ji wee na-enye ndị ntorobịa nkụzi etu ha ga-esi wee pụọ n'ọgwụ ike maka ọdịmma ha. N'ozi ya ka onye chọpụtara ya bụ foundation, Dọkịnta Jeffrey, nke ọ bụ otu onye na ya bụ foundation nọchitere, Maazị Benneth Nwawulu, sịrị n'ihe kpatara eji chịkọba ya bụ mmemme na obodo ya bụ ka o wee gwa ndị ntorobịa ọghọm dị na ịṅụ ọgwụ ike ọkachasị n'etiti ndị ntorobịa bụ ndị nwere ezigbo ọnatarachi ma nwekwa olileanya ịbụ nnukwu mmadụ n'ọdịnihu. Dọkịnta Jeffrey kpọkwuru ndị ntorobịa ka ha si na ọgwụ ike wee pụọ, ka ha jee mụọ aka ọrụ ma kwụsị ihe ọbụla ga-emebili ha ọdịnihu, ọkachasị ndị na-etinye aka n'ịchụ ego n'ike. Na nkọwa ọ na-akọwa gbasara ya bụ mkpụrụ mmiri, ka onyeisi ndị National Drug Law Enforcement Agency na steeti a, Oriakụ Florence Ezeonye, nke ọ bụ onye mgbasa ozi na ọdịmma ọhaneze nke ya bụ agency nọchitere, Maazị Chris Adabo, sịrị na mkpamkpa na arụ a na-akpa n'obodo a bụ ịṅụ ọgwụ ike na-akpata ya ma kpọkwee ndị ntorobịa ka ha si n'ebe ọgwụ ike nọ pụọ. Ka onyeisi National Orientation Agency na steeti a, Barrister Charles Nwoji, nke ọ bụ Assistant Director na ya bụ agency dị n'okpuru ọchịchị Ihiala, Comrade Ndubisi Ilodigwe, chetara ndị ntorobịa na ọgwụ ike bụ nke nwere ike iduba mmadụ n'ọnwụ, mee ya ka ọ nwee nsogbu ahụike nakwa imekwe ka mmadụ pụọ ala, ma kpọkwee ha ka ha ghara ịṅụ ọgwụ ma ọ bụrụ na enwero ezigbo ntụziaka yagara ya. Na mbụ n'okwu nnabata ya ka onye bụ Chairman Ihiala Local Government Area, Honorable Jude Obi, kọwara ya bụ mmemme dịka nke dị oke mkpa bụ nke ga-enye aka ịzọpụta ndị ntorobịa bụ ndị bụ ọdịnihu nke obodo. N'ozi ha dị iche iche ka Director Programs Advocate for Global Peace Forum International, Oriakụ Ngozi Ani, nakwa otu Youth Ambassador nyegara ya bụ foundation, Maazị Obinna Ani, kwuru na ọgwụ ike abụghị sọsọ ndụ mmadụ ka ọ na-emetụta. Ha kwuru na ọ na-emetụtakwa ọnọdụ ịchụta ego na mpaghara ala Igbo. Anọ na ya bụ mmemme wee jụọ ajụjụ dị iche iche ma sakwa ya, ebe ndị nkụzi nyekwara ọtụtụ nkụzi dị iche iche gbasara ọgwụ ike site n'Ihiala. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.